ụmụ ibe ekene m ụnụ, ụmụ ibe ndị ndozi ọdịnala, nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. Asị m ka udo dịrị n'ụbọchị nke taa. Anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo, ndị agha kwere n'ihe otu kwuru na ọdịnala Igbo agaghị ana. Anyị sị ka anyị kene ụnụ taa. Anyị sị ka anyị kene ụnụ taa na ọwụ na ya anaghị ewetara ndị be anyị ozi ọma, obi anaghị adị anyị mma, mana ihe anyị na-eme karịrị akarị na anyị si ụmụ ibe ya gbaghara anyị. Anyị si tupu anyị a na-ekwu ka anyị kenegodo eke, kene orie, kene afọ, kene ngwo, kene ikwu na ibe, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede. Nwanne m nwoke, asị m udo dịrị gị. Ụmụ ibe, ihe m ntị ka m enwere ihe m na-eme ntị ka m kwuo okwu a maka okwu emepe omume n'afọ. Ọkwa ifuru ihe niile a na-agwa ụnụ, ihe niile aba ha niile wasị from A to Z. Nwanne udo dịrị gị, nwanne udo dịrị gị. Nnukwu mmadụ ka ị bụ, onye nwere gị nwere mmadụ, onye nwere gị nwere mmadụ. Anyị nwawa ụmụ Igbo, ịma na ndị mmadụ chere Igbo right, Igbo abụrụ right. Ndị mmadụ chere Igbo wee right, Igbo abụrụ right. Igbo abụrụ right because na ndị mmadụ ya asị ahụ ma onye Igbo ya, onye gwara gị who told you? Ihe a we are talking about conscious, n'ime mmụọ. Igbo bụ ihe n'ime mmụọ, identity bụ ime mmụọ. So how can you choose what you are not? Ọ bụrụ eziokwu ị na-asịrị onwe gị asị. People lie to themselves because you want to. Mbọsị mma agwụ na ihe wụ religion, that day ka unu ga-anwụ. Mbọsị mma agwụ na ihe wụ religion, ndị because ndị mmadụ amụbeghị ihe a na-akọ. Nwa bekee siri ike, nwa bekee kwa nwa bekee. Onye na-asọ nwa bekee asọ, nwe onye ọ ga-asọ asọ n'ụwa. Ọsọ nnebe anya n'anyanwụ. The real shit abụrụ ebe ahụ ka ọ dị nwanne. The code is deep. The code is deep. The code is deep. Nwa bekee nọkọta na onye ga-classify information in public. Onye ikwuru ichekwa na nwa bekee ga-enye gị a classify information in public. Onye ichere nwanne ọ bụrụ eziokwu, you can never do that. Nwa bekee agaghị eme. So every information from the public, declassify information from A to Z. From A to Z. Because if I'm on a one day you will know. Once ha dere n'iro, that's why if you ndị nwa bekee na-eme otu nzu eme ha na-eme from ear to ear. Nna nna anyị ha gwara gị na every classified information goes ear to ear, not in public, not in the book, never, not today, not tomorrow. So if you na akwụkwọ in public, ichere inweta gị akwụkwọ ichere maghị ihe a na-akọ inwetabeghị information adịrọ there. Ha buru gị because ha ma they know one day you will find out. So kekis weche na ha ga-edere gị ihe bụ eziokwu na akwụkwọ ka ije buru oruzi echi marazi ihe ha mere. Ihe ikwiri, ihe ichere na nwa bekee ga-anọkọta nnọọ mesịa ihe niile bete na akwụkwọ nye gị. Onweghị onye na-eme otu ahụ n'ụwa, olesi ma ndị isi ojii nwere ike ime. Nwa bekee I know we never do that. Ihe mere nwa bekee ji wee nwee otu nzuzo bụ na they pass information ear to ear. So ihe ọbụla ị gụtara n'akwụkwọ use oye because brain need information to develop, but ọ bụrụ accurate, ọ bụrụ fact. It is not. A na-asị ụnụ o nwere onye dere something, ọ bụrụ fault ya, ọ sị na sun is working on the water, o gosi anyanwụ. Nwanne ọ bụrụ ebe ahụ ka ọ dị. Ebe information ahụ dị ebe ọzọ. Ndị nwa bekee sị gị nebe anya n'aka nri, nebe anya n'aka ebe. Nwa bekee sị gị nebe anya n'aka nri, nebe anya n'aka ebe. Nwa bekee sị gị, ọ sị gị before everything there was darkness. Nwa bekee gwara gị, he said. But nwa bekee tọọnụkwara back again sịkwa gị na serpent of darkness is the evil. How come? How come the same darkness everything will become the same evil again? How come the same before everything there was darkness, after everything the same darkness it become the same serpent of darkness? I don't understand that shit. You got to go. So ihe ọ bụ na nwa bekee gwara gị ihe niile ha bụrụ apịrị apị. Nwa bekee ndị nwere information ndị accurate n'ime ọ dị inside. Nwa bekee can never put that in museum for you to come and see. Onye kwuru, onye gwara gị na nwa bekee ya bịa buru information n'Africa jedesa na museum ka ebe na-afụ ya? Do you think so? So ndị be anyị nwere ga na-eme aga na-eche uche. See those information so na those na museum, they are relevant, yes, but the main shit is not there. Nwa bekee I know we never do that.
anọgo with nwa bekee for 20 something years. I have been in their inner circles for 13 good years, going to 14 years. I know them. They will never do that. Nwa bekee agaghị eme. They will never. Nwa bekee enweghị ike ịnọkọta were information dị vibrant dị na akwụkwọ dị na public itinye eti ihe mechie all the whole reading this thing on the internet. Nwa bekee owns it. All the whole library on net is owned by nwa bekee and Jewish people. You got that? So ichekwe na agụta akwụkwọ dị use them for the brain to become action, for the brain to become anxious. Those information brain need to work, but ọ bụrụ maka truth is not there. The truth is within. So with this thing, if your brain is advanced enough with those things, you can interpret the code yourself because the truth is within. Ọ bụrụ ihe edere na akwụkwọ. Nwere nwa bekee si nwere ebe nwa bekee kwuru si if you know me you know my father, but how many of us know what is the father means? Kedu mmadụ one n'ime anyị ma what father means? Ka m gbara ụlọ obere ama just nwa obere ama ka m ma agbara ụlọ ekwefuru ebe ọ bụ na ifuru St. Peter, ihe St. Peter mean penis. Peter means penis, nothing more, nothing else. Father of Rome, Papa of Rome mean penis, nothing more, nothing else. What you see in Rome is personification of penis. That's why in St. Peter's Square you see obelisk. Obelisk mean the symbol of resurrection. The St. Peter symbol means the X stands for women, and the I in the middle, that key in the middle, is those two testicles, mkpụrụ amụ na abụọ. And the mkpụrụ amụ na abụọ ahụ ị na-enye anyị ga-afụ ya na ọ bụ ovario. Ovario bụ ihe a na-adị n'ime afọ ụmụ nwaanyị, ihe a na-eme ma ọ bụ na ha dị imecha ịmụ nwa. So ihe ọ na-akọwa ebe ahụ bụ na those eggs and the dick, resurrection, no ya with the key of life, because the symbol of Peter is the key of life. Onye ji ugodo n'ụzọ eluigwe. This is what they said, but onweghị ka ị ga-esi anọkọta chebe na ugodo n'ụzọ eluigwe wu resurrection of the dick. You can never think so. Never in your life you can ever think like that. That's why you say nwa bekee ntị jebe n'iru ijebe n'azụ. Nwa bekee will never tell you this thing. But the only thing I'm here now 120% that if you go to St. Peter's Square in Rome, you see the obelisk, you see the dick there. But you can never know. But all the inner caucus of Nwabeke knows that obelisk is dick. We know that because all Habore from Africa, we know what it means. So Ebobuni from Peter means the key, which is penis. Resurrection, the symbol of Peter is X and P in the middle. So that's the same P represent X, which is the key. Ovu nab ovu ebe ahụ ovuru nab ị ga-afere ọ dị 3 ovu 3 each side 3 plus 3 which is 6. ịma ihe o ji wee wuru 6. Let me tell you, count 0 first before 1 2 3 4 ị gụta ha na 4 plus 0 that is 5. That is number of women. Then after ka ị gụchara 5 aha, that is equal 5 aha plus 0 ahụ bụrụ go 6 ọ bụrụ go 5. Then you bidokwa n'isi again gụkwa the same thing, onye kwa the same 5 again. Ụmụ ibe ndị a mere unu pọpe. You can never know truth from these people, not today, not tomorrow. Nwa bekee nwere ike ịgwa gị eziokwu, never. But anyị nwa ga-agwa gị eziokwu, you can never believe us because ị chọrọ akwụkwọ nwa bekee. That's why you will fall. You will must, as long as you believe what nwa bekee say, you will become a victim forever and ever. As long as you believe what nwa bekee says, you will be a victim because oga nwanne mụ na gị bụ ịgba match. I will never tell you what you will do to score me goal. Agaghị m agwa gị, enweghị ihe m ga-eme go. Is in your own hand. The ball is in your core, but don't expect me to tell you tactics to score me goal. Don't expect me. But if you know how to plan your match, you plan and come, you win me. That is natural justice. But ọkwa na ọmụnwa bịa gwa gị
mụ abịa gụba gị ihe ị ga-eme next match ka ịbịazi ịgbazi ya ma imerie m na match onye gwara gị ka ebe a na-eme this thing ebe ka a na-eme ya where nowhere it happens in this life o nwere ebe ọ na-eme. So ọ bụrụ na ọ dị anyị n'aka if we are smart enough then we strategize and come to match and give them 4-0 pump and play. So ihe na-agwa gị ya simple truth ebe ọ bụ na ị nụghara mmadụ Peter ki ọnụ ụzọ eluigwe mara na na-ekwu maka amụ na ọtụ ọgwụ na that is it. Ọ sound dirty, it sounds dirty but that is pure truth. Oh, this is the meaning. O nwere ihe ọzọ. It does not mean anything more than this. Symbol of resurrection. Ọ ihe ọ pụtara. So ụmụ ibe asị m ka m kenee ụnụ udo dị ka ọ dịbakwa na echi ka m mee ihe ọzọ ọjọọ sị ka m tụpụrụ ụnụ azụ udo dịrị ụnụ.